Okumonso name. Oku Jehovah name. Netiti India. Asimoku Nyewani name. Oku Jehovah name. Mwero wenke Messiah nabia. Netiti India. Oh, Okumonso name. Name. Oku Jehovah name. Netiti India. I welcome you all once again. The lions and the lioness, the kings and the queens, the decades and the lawless, the xenozos, the children of God all over the world. I welcome you all. I know I try to see if I can have this message delivered live. And I say, let me try doing it from here because since yesterday, I have been like, how am I going to deliver this message? Because I was supposed to deliver this message yesterday concerning the liberation of the nation of Biafrans, the nation of Biafra, and the liberation of our able leaders in captivity. And my thanks also goes to our people who have traveled to Finland to be with our Prime Minister, MAZI Simon NJOKU, ODOGWU of Biafra Land, concerning the appeal that is going on. And as long as God is with us, in the power of the Almighty, victory is ours. As we continue to do the things of the Lord, what we're doing today is the sound of victory. For the Almighty God have assured us that Biafra is ours. And him, the Lord, is Biafra himself. EBUBEDIKE, the greatest king above all king. I know when I praise God with all these names that I call God, don't forget that we, the children of God, are also entitled to answer the name of God. So without wasting too much of your time, I will go ahead and do what the Lord wants me to do. And give the songs of praise. Actually, the songs of victory. Because we must win. Yes. For God must surely fulfill his promise. As he said in the book of Isaiah 41:10, which I always recommend us to, remember.
Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you. I will help you. I will uphold you with my righteous right hand, says the Lord of hosts. So, moving forward in what we are doing, the things of the Lord and the liberation of our people, the Biafra nation, and also liberation for our able leaders, MAZI Nnamdi Chukwuokikeabiam, OHAMADIKE one of Biafra Land, and also our Prime Minister, MAZI Ikpa Simon NJOKU, ODOGWU one of Biafra Land. We celebrate you all, the lions of Biafra. Kambule elu noruru ya. Kambule elu noruru ya. Kambule elu chinemanyi mae. Kambule elu oruru ya. Janu ya mae noruru ya. Kambule elu noruru ya. Kambule elu jahune dija. Kambule yelu noruru ya. Bule yelu noruru ya chai. Bule yelu noruru ya. Kambule yelu agune chemba. Kambule yelu noruru ya. I know. Some will say, you did not travel to Finland. I did not travel to Finland. But like I said, my thanks goes to our people who have traveled to Finland to be with our Prime Minister. And our prayers are for them to have a safe journey coming back home. As God lead them, they made it possible to be there. I pray that God Almighty will also lead them to their various destination on their day of going. Like I said, today I will be doing everything that the Lord told me to do concerning the liberation of our people. Remember, I told you I am in the ministry, Biafra Igbo CHERUBIM ministry, and call it the ministry of liberation. EBUBEDIKE, the ministry of Nzopota, the ministry of EBUBEDIKE, OHAMADIKE nke Johanini, onye tukwara eze Jesus. Maha cover you ofuma. Yahweh see the world that he is a king, the king of all kings, the mighty warrior, the greatest one in battle, the most holiest anointed one is in there. For God said that he is the light in the midst of us. God Almighty, Chukwuokikeabiam, Okamadi nke Johanine, is the light in the midst of us. Fear not, for our God is with us. Matthew 1:23.
I am the Lord who goes before you all to make a way where there is no way, for I am the way, the truth, and the life. The one who goes before us, fighting each and every of our battles. For only our God can do what no one can do for us. Deuteronomy 1:30. And the Lord said, I know there are things for human beings to do. But remember, there are things that only God can do. The one who makes impossibilities to be possible. Only Him can do. I say what no one can do for us. Only Jehovah na-emenu. Asị gị ihe ahụ rara mmadụ ahụ omume o. Nwanne m asị gị kwesie n'ike. Ịma na ikwere n'ukwesie n'ike na chi anyị nọ ya. Asị gị only Him can do. I say what no one can do for us. Only Jehovah na-emenu. Ịma na ọ bụ ya na-eme n'ihe na-ekweghị omume. Only Messiah na-emenu. Ịma na ọ bụ ya na-eme n'ihe na-ekweghị omume o. Asị m only Jehovah na-emenu. Ịma na ọ bụ chi m na-eme ihe na-ekweghị omume o. Asị gị mara chi m na-efe chai. Do you know okwere nkwa wee mee ya? Asị gị do you know chi agụ na-eche mba chai. Do you know onye na-edu ije niile? Asị gị do you know the one that fight for us? Asị gị mara nụ chi ahụ anyị na-efe eze EBUBEDIKE. Ịma na ọ bụ ya na-emenụ ihe ahụ nke rara mmadụ ahụ omume o. Asị gị ma chi anyị na-emenụ ihe ahụ nke rara ndị mmadụ ahụ omume o. Asị gị bulie chi anyị elu maka na ọ bụ ya na-eme ihe na-ekweghị omume. Forever only Jehovah na-emenụ. Ịma na ọ bụ ya na-eme ihe rara mmadụ ahụ omume o. Onye nwe anyị nara ekele. Asị m ekele niile, nsọpụrụ niile, mbuli elu ọjịja mmanya dịrị ya. I will be speaking English, I will be speaking Igbo, depending on how it comes out. That's how I'm going to present it. I will sing unto the Lord a joyful song. I will praise His holy name, for our God is good. I will sing unto the Lord a joyful song. I will praise His holy name, for our God is good. Let us sing unto the Lord. Let us sing unto the Lord. Let us sing unto the Lord, oh, a joyful song. Oh, I say, Mary Bonkanyo, Imanoba Nigen Maria. I say, we will win again, oh, we will win forever. Oh, I will sing unto the Lord a joyful song. I will praise His holy name, for our God is good. I will sing unto the Lord a joyful song. I will praise His holy name, for our God is good. I will sing unto the Lord. I will sing unto the Lord. I will sing unto the Lord, oh, a joyful song. Oh, I will sing unto the Lord a joyful song. I will praise His holy name, for our God is good. I
will sing unto the Lord a joyful song. I will praise his holy name, for our God is good. I will sing unto the Lord a joyful song. I will praise his holy name, for our God is good. I will sing unto the Lord a joyful song. I will praise his holy name, for our God is good. Philippians 4:13. It says, I can do all things through Christ who strengthens me. In the power of the Almighty. And he said in the book of Joshua 1:9, be strong and courageous. Do not be frightened and do not be dismayed. For the Lord your God is with you wherever you go. As the Lord has given us this full assurance that he is with us. When the Almighty God said, I am with you, I will fight each and every of your battles. Remember, that does not mean that we will not protect our territory. But he's telling us that there are things that human beings cannot do, but only God can do what no one can do for us. When he said his Holy Spirit dwell in us, fear not, for I dwell in you. I will be with you everywhere you go. I am with you all the time. When he said that his Holy Spirit dwells in us, it reminds me of 1 Corinthians 6:19-20. When he said that our body is the temple of the Holy Spirit. When the Lord said, I have called you for this ministry, I have called you to carry my temple, I have called you to carry my altar. And when he was given full assurance concerning the Biafra freedom, liberation of the nation of Biafra, and he said, the name Biafra is the name of God. I have explained that several times. Doing the things of the Lord concerning the liberation of the nation of Biafra, the liberation of children of God all over the world, forbidding the genocide of Christians, that BOKOHARAM are being committed in Nigeria. BOKOHARAM jihadist terrorist group massacring the children of God. And because of what they have done and what they have been doing, the Lord said, you know, I have delivered this message before. Last time I told them that the Lord gave them few days to liberate our people. Remember before now, I delivered the message stating that the liberation of Biafra nation will save other nations. That is the Lord, the Holy Spirit of God, speaking in parables. But up till now,
They didn't get it. Ama Chineke na-agbanye ndị ya ama ya bụ ezi ama ama Chineke na-agbanye ndị kwere na ya ama ya bụ ezi ama Jehova na-agbanye ama Chineke na-agbanye ndị kwere na ya ịma na ọ bụ ya bụ n'ụwa ezi ama onye nwanyị na-agbahụ nye ndị kwere na ya ama ya bụ ezi ama Jehova bụ ezi ama Chineke na-agbahụ nye ndị kwere na ya ama ya bụ n'ụlọ ezi ama Jehova na-agbahụ nye ndị kwere na ya Amaya Beziama. For the Lord said, children of God, call upon the Almighty God. For the protection of God upon the children of God. For the hands of the Lord will be upon the earth. EBUBEDIKE, the greatest king above all kings. Concerning what Boko Haram are doing and the ones that they have already, they have already been doing. And the Lord said, the hands of the Lord will be upon the earth to do whatever the Lord will do. And he will not stop until I said so. You know, when the Lord is speaking in parables, he wants you to deliver it, the message the way he said. When I am that I am, said until he said so. But today, I am singing the songs of victory. I know so many will say, where, how? But I'm doing what the Lord told me to do. He said, the stage we are in it now is the stage for the songs of victory. For I, the Lord, have given you Biafra. For the liberation of our people is certain. Remember, he said, touch not my anointed ones, and do my prophet no harm. For they didn't do anything wrong. Boko Haram jihadists, terrorists of Nigeria, are the ones who have been massacring the children of God. Now they have been holding our evil leaders in captivity. And Boko Harams are still doing what they are doing. So knowing fully well that Boko Haram's jihadist terrorist group are the one doing the evil. And we said we forbid the evil that they are doing. We forbid the genocide of Christians. We forbid the evil that Boko Harams are doing. We forbid that genocide that they are doing to Igbo Biafrans. We forbid that genocide that they are doing to children of God. And the Lord have delivered the message time without number. I have delivered the message often and on.
according to how God told me to deliver the message. And when God is delivering the message to us, it's for us to know. Before the word said, oh, they didn't know or they didn't get the message. I know maybe it's not like maybe possible getting it the whole world, if I may say that. But at the same time, we have, been able to do everything according to what the Lord said. Concerning the liberation of children of God all over the world and the liberation of the nation of Biafra and the liberation for our able leaders that they are holding in captivity. MAZI KANU, OHAMADIKE one of Biafra Land, and also our Prime Minister, MAZI Simon NJOKU, ODOGWU one of Biafra Land. All of us are with you. Like I said earlier, the message of the Lord that I'm doing, the work of the Lord that I'm doing from Biafra Igbo CHERUBIM ministry is what the Lord told me to do. For the Lord called me to do it. For the Lord called me to do the things of the Lord. Not by anyone or any man or woman telling me, oh, you have to deliver the message. No, the Lord told me to do so. And that is what I'm doing. Come and see our God is good. Hallelujah, come and see that the Lord is good. There is nothing He cannot do. Come and see our God is good. You know, when you are delivering the message of the Lord, it will be sounding to people, is this true or not? Hey! Eguzom nankume. EBUBEDIKE. Eguzom nankume o. Eguzom nankume o. Nkuma o beze Jesus. Iman eguzorom nankuma. Asinge eguzorom nankume o. Eguzom nankume o. Nkuma o EBUBEDIKE. Ezem, God and do it. Ezem, God and do it. Onye wanyi, hezitewo, dimozia, kononyere, onodwai, nemetu ya novie. Ezem, God and do it. Ezem, God and do it. Ezem, not in doing. Ezem,
ezem na dị ndụ onye nwe anyị ezitewo ndị mozi ya ka ọ nọnyere anyị ọnọdụ anyị na-emetụ ya n'obi ezem na dị ndụ ezem na dị ndụ. Yes, when I said original God, I don't mean human being. I am talking about God Almighty Himself, the Creator, original God, authentic God. Maka na Chineke adịghị agbanwe agbanwe. Otu Chineke dị na mbụ, otu ahụ o si napụta ụmụ Israel na mbụ ka ọ ga-esi napụta in different way. But some people like, oh, I thought you said, oh, you know it's original and why are you? No, understand what I mean. Maka na Chineke, onye kere ụwa, the Creator Himself, adịghị agbanwe agbanwe. Maka na ọ bụ ya bụ chi ahụ onye ji ike niile, ọ pụrụ ime ihe niile ka Jehova bụ. Maka na ihe Chineke kwuru ga-eme. Otu Chineke si kwado ihe ka ọ ga-esi adị. Ozi Chineke ziri ka m na-ezi. I know so many will not understand it or get it. They will like, it's not Chineke ziri ozi. Ama Chineke na-agba bezi amaghị. Ama ya bụ eze. For the Lord said, the BOKOHARAM, EBUBEDIKE, jihadist terrorist group should call their prophets. And this time around, like I said, is the time of the Lord. They should call their prophets, gather their prophets. Because I can't see the reason why they will massacre the Christians and they will be shouting, God is great. And they say that they're saying God is great. So God told them to massacre the Christians. That's what BOKOHARAM said. But God said is a lie. That they have lied against God. Not only against God, but against the Holy Spirit of God. Because for them saying that God told them to massacre the Christians, that God told them to massacre the children of God. And God say how? In which book? When? So the BOKOHARAM terrorist group and their religion and whoever or those who are sponsoring them lied against God. And I said again, that the Almighty God said that the hands of the Lord will be upon the earth. And He will do what He will do. And He will not stop until I said so, said the Lord of hosts. EBUBEDIKE. I said, He said, He will not stop what He will do because of what BOKOHARAM has done. Jehovah said He will not stop what He will do until I said so, says the Lord of hosts. Ama Chineke na-agba nye ndị kwere na ya. Ama ya bụ ezi ama. Ama Chineke na-agba nye ndị kwere na ya. Ama ya bụ ezi ama. Ama Chineke bezi amaghị. Ama onye nwanyị na-agba nye ndị kwere na ya. Ịma na ọ bụ ya bụ n'ụwa ezi amaghị. Ama Chineke na-agba
Nyandi kwere na ya amaya abezi amaye. The Lord said the time has come for us to know the greatest God. You know, when they hear about the greatest God, they're like, oh, maybe there is nothing like that. No, hold it. What happened in the Bible? The question that God is asking, what is that happened in the Bible between the prophet above all prophets? EBUBEDIKE, the greatest king above all kings. What is it that happened in the Bible between prophet Elijah and the prophet of Baal? 450 prophets. What is that? What are they? What did they call it? What can we call that? Is it a challenge to know the God that is the greatest God? Is it a challenge to know the God that is the true living God? Is it a challenge? Because Boko Haram have asked, where is that God? Where is the God? They ask, where is the God that created the whole world? Where is that God, the creator himself? Where is the God of the Christians? Where is the God of the children of God? And God said, I am here. EBUBEDIKE said, I am here. I am here because of you. EBUBEDIKE said, oh, I am here. Mighty Redeemer, oh, I am here. O kwere nkwa me ya, I am here. Oh. I am here because of you. Odumegwu Judah, we are here. Chimjemonu, we are here. Agunechendi, I am here. I am here because of you. Odumegwu Judah, Emanosi, I am here. Hey! Agunechendi, Jehovah say, I am here. One not only, Emanosi, I am here. I am here because of you. Do you know the greatest king? He said, I am here. OHAMADIKE Johanine, I am here. Chiahunazepere, do you know he said, I am here. I am here because of you. Hey, Odumegwu Judah, do you know he said, I am here. Do you know he said, I am here? Do you know he said, I am here? I am here because of you. I sing, I am here. Do you know my own king? I am here. I am here. I am here because of you. Odumegwu Judah, I am here. Chukwuokikeabiam, I am here. OHAMADIKE Johanine, I am here. Hey, I am here because of you. Onye nedija, Emanosi, I am here. Jehovah Biafra, one not only, I am here. Hecheto besike, chimjemono, I am here. I am here because of you. Odumegwu Judah, do you know he said, I am here? Okwere nkwame ya nosinu, I am here. EBUBEDIKE manosi, I am here. I am here because of you. Do you know Jehovah Biafra? I am here. Hey!
He said, I am here. Do you know why I'm here today? I said, I am here. Come on. I am here because of you. I say, cry no more. Cry no more. Do you know Jehovah Noya? Eze EBUBEDIKE. Emano Noya. Chineke umigbo Noya. Emano Noya. Because of us. Chineke nnanibo. Can you see no Noya? Echetobesike. Emano Noya. One not on Jehovah Nisi Onoya. Him and Onoya because of us. Come on, shout it. Alpha and Omega, do you know he is here? The first and last, so do you know he is here? Malite Nogogue, I am here. I am here because of you. The start and the finisher, do you know he is here? Chiani Jemono, come on. I am here, Tonunu, Ikuku Maginonya. I am here, Himanosia because of us. Honyam Jemonue, Himanosia Nomna. Emano were Deacon Kwemi Barahanamna, Jehovah Seno, Hopanganga, Pani Machineke, that's why I'm here. Hibaram Nemenu, Emano Bunime. Do you know the reason I am here? Echetobesike, one not only. I am here. Alpha and Omega, Igidigindo. I am here. I am here because of us. On your name in my Jehovah, I am here. Okwere kwame ya, Himanasi no no ya, EBUBEDIKE, Himanasi no ya. No, because of us. Chineke umigbo anamnya. Ihuru ihe Jehovah na-asị anyị ihe. Ya no ya o. Eze ndeze. Chine buleluwe anamnya. Osi ya no ya because of us. Do you know God gave us full assurance? No ya. Okwere nkwa me ya no ya. Asengi Chineke aguneche ndị ya ono ya. EBUBEDIKE iwa no ya. For the Lord said, I am with you all. I know so many who said, I will go with the name that the Lord called me. So many who said, African Queen of God Almighty, you have been delivering this message to us. What is going on? Some will say, why is it that Biafra is still not here? But the Lord is giving us full assurance. He said, Biafra is here. For what I am doing today is the sign of victory. For the children of God did it in the past. And we're doing it again in different way. For he said, even if one person can do it, we are moving forward. It's for all of us. Remember, I told you I am in the ministry. That does not mean that anyone who is doing the good thing that they're supposed to do for the movement of Biafra, liberation of Biafra, have to also do the good thing that they are doing. I told you the Lord called me in what I'm doing. And he said, choose one. Is it to follow God or to follow the people? But remember, one with God is majority. For God is the greatest, the one who protected our people. So if we have the greatest Holy Spirit of God being with us, it's for all of us. You know, they said, EBUBEDIKE
did this. As Jesus did this in the past. But how did he do it? Did we really know? And he said he will come again. And how will he come? Do we really know how he will come? But he said, I created a man, I created a woman. My Holy Spirit is entitled to be with them as long as they are worthy to receive it. Ikwerewo, jisie n'okwukwe gị ike. Ikwerewo, mmeri bụ nke anyị o. Ikwerewo, asị gị jisie okwukwe gị ike. Ikwerewo, anyị na-enwe mmeri. Ikwerewo, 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 jisie okwukwe gị ike wowo. Ikwerewo, mmeri bụ nke anyị o. Ikwerewo, asị gị jisie okwukwe gị ike. Unu ekwerewo, mmeri bụ nke anyị o. Nnalụ n'ọlụ na anyị na-enwe mmeri. Nnalụ n'ọlụ anyị na-enwe mmeri. Onye ọlụ nwere ụgwọ na anyị na-enwe mmeri. Chineke na-akwụ ụgwọ anyị na-enwe mmeri. Eze ebube na-eme mma anyị na-enwe mmeri. Nnalụ n'ọlụ anyị na-enwe mmeri. I say with full confidence, anyị na-enwe mmeri. Nnalụ n'ọlụ anyị na-enwe mmeri. Asị gị jisie ike n'ọlụ anyị na-enwe mmeri. Nnalụ n'ọlụ anyị na-enwe mmeri. Asị gị jisie ike n'ọlụ anyị na-enwe mmeri. Nnalụ n'ọlụ anyị na-enwe mmeri. Eze EBUBEDIKE nọ ya anyị na-enwe mmeri. Agụụ na-eche mba nọ ya anyị na-enwe mmeri. OHAMADIKE ha niile anyị na-enwe mmeri. CHRONICLES nọ ya anyị na-enwe mmeri. Ị hụrụ OHAMADIKE anyị na-enwe mmeri. Chai ODOGWU n'agha anyị na-enwe mmeri. Asị gị gwara m anyị na-enwe mmeri. Nnalụ n'ọlụ anyị na-enwe mmeri. Ịmana chi anyị n'ọya anyị na-enwe mmeri. Eze EBUBEDIKE n'ọya anyị na-enwe mmeri. Jisie ike n'ọlụ anyị na-enwe mmeri. Eze ndeze n'ọya anyị na-enwe mmeri. Alpha and Omega n'ọya anyị na-enwe mmeri. Nwanne otu onye n'ọya anyị na-enwe mmeri. Do you know my God? My one African King anyị na-enwe mmeri. Ịmana Jehova n'ọya anyị na-enwe mmeri. O kwere nkwa wee mee ya anyị na-enwe mmeri. Jisinụ n'ike n'ọlụ anyị na-enwe mmeri. Echeta obesike anyị na-enwe mmeri. Ịmana anyị na-aga n'iru anyị na-enwe mmeri. Ozi Chineke ka m na-ezi anyị na-enwe mmeri. Jisie n'ike n'ọlụ anyị na-enwe mmeri. I celebration for Biafrans anyị na-enwe mmeri. Eze EBUBEDIKE nọ ya anyị na-enwe mmeri. Ka anyị na-aga n'iru anyị na-enwe mmeri. Alpha and Omega anyị na-enwe mmeri. O kwere nkwa wee mee ya anyị na-enwe mmeri. Eze ndị eze nọ ya anyị. If you know the good work you are doing or you will do, as we are doing all this work of the Lord for the liberation of children of God all over the world, liberation of the nation of Biafra, and the liberation of our leaders in captivity. We are doing it for God, and God is doing it for us. And at the same time, we are doing it for all of us. For God said,
The name Biafra is the name of God Almighty. The name of the Holy Spirit of God. I mean, the greatest Holy Spirit of God. And he said, let the world know. Betraying Biafra is betraying the Holy Spirit of God. EBUBEDIKE, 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 the greatest king above all kings. He said, betraying Biafra is betraying the Holy Spirit of God. Betraying Biafra is betraying God Almighty. Betraying Biafra is betraying God Almighty. Betraying Biafra is betraying the Holy Spirit of God, says the Lord of hosts. Who can battle with the Lord? Who can battle with Almighty? Who can battle with Jehovah? I say nobody. No one battles with the Lord. No one battles with Almighty. Who can battle with the Lord? Can the world battle with Jehovah? Who can battle with the Lord? Who can battle with Almighty? Who can battle with the Lord? I say nobody. No one battles with the Lord. Jehovah. I say no one battles with the Lord. Oh, when the Lord say it's final. When the Lord speaks, it's final. When the Lord says it's final. Who can battle with the Lord? Oh, nobody. Who can battle with the Lord? Can the world battle with Almighty? Who can battle with the Lord? I say nobody. No one battles with the Lord. No one battles with Almighty. Who can battle with Jehovah? I say nobody. No one battles with the Lord. No one battles with Jehovah. Who can battle with the Lord? Who can battle with Almighty? Who can battle with King of Kings? Who can battle with Jehovah Biafra? Who can battle with Creator, the Creator of the whole universe? Who can battle with the Lord? Can the world battle with Almighty? Who can battle with the Lord? I say nobody. No one battles with the Lord, knowing fully well that God Almighty is the greatest. For the time has come for the world to find out that God, who is the greatest God, that God, which is the greatest, the God that is the greatest. I don't know how I will explain this. Because when you say that, people are like, oh, you don't need to check that or do that. But God, I asked them, do they really know what God wants? Who know exactly what God? For God said he wants to prove himself. He wants to prove who he is. He wants to prove the original God to the world. Because for Boko Haram to say that God told them to massacre the Christians, and when they massacre the Christians, then they will be shouting, oh, God is great. Oh, Allah or some Akova or something. Oh, God is great. Why they are massacring the Christians?
Who told them that? As a matter of fact, God said, though, that they should find where it is written in their book. We need to see the book where it is written that the Boko Haram will be massacring the Christians. Which prophet said that? Let them gather their prophets. Whether it's 1 million prophets, or 500 prophets, or 1,000 prophets, versus one prophet of God. EBUBEDIKE, okay, more. For the Lord will prove to them the God the world will serve. The word that is the greatest. For we said we forbid genocide of Christians. We forbid what Boko Haram Nigerian governments are doing. And they are holding our leaders in captivity for speaking out. Now, let me let them know. Them speaking out of that evil that Boko Harams are doing is God that told our leaders to speak out. Because if they don't speak out concerning that evil that Boko Harams are doing, the Lord will continue to disturb them. But one thing Boko Haram terrorist Islamic jihadist group should understand is that let them know that they are using AK-47 and everything they have fighting the children of God. With those that are sponsoring them. And they don't want the children of God to protect their own territory with anything. And they told them, oh, they should carry the principles that is in the Bible. No, what is in the Bible is the principles to worship God, call upon God, and God do what no man can do for us. But the things that human beings can do, the human beings will do it. So Nigerian government will not tell Biafrans, oh, you will not protect your territory. But they gave AK-47 to Boko Haram. And they don't want us to protect our territory with any equipment. And which God said that? Which God told them that? They need to prove the God that they are worshiping to us. Because enough of this nonsense. Let them call their prophets and let them summon the challenge of calling upon their God to answer them by letting us know that God told them to do that evil that the Boko Harams are doing. And we will call upon our God and see the God that will answer. Like I said, because of what Boko Haram has done, because of what they have done to the children of God, the greatest Holy Spirit of God will be upon the earth to do whatever the Lord will do. And he said he will not stop until I said so. You know, he kept telling me to use the I said because I am that I am is the one. The greatest king, the creator himself is the one
bringing the message. The greatest Holy Spirit of God. Until I am that I am. The one who owns everything said so. I know, maybe when I speak like that, it sounds like maybe speaking in parables. But when I try to clarify it, he said, use the I. For the Lord said he will do what he will do, and he will not stop until I said so. Meaning that him, the Lord, will do what he will do, and he will be the one to give us instruction on what to do. And we don't know what he will do. But he said that children of God, all upon the Lord, for the protection of children of God. Jehovah is your name. Messiah is your name. Oh, Jehovah is your name. Oh, mighty warrior, greatest in battle. Jehovah is your name. Redeemer is your name. Oh, Jehovah is your name. Jehovah Biafra is your name. Jehovah is your name. Hey, mighty warrior, greatest in battle. Jehovah is your name. Agamajaya masi nebi ebi. Hebi ebi ro nebi ebi. Okamadi johani nesi nebi ebi. Hebi ebi ro nebi ebi. Agamajaya masi nebi ebi. Ebi ebi. Ronebi ebi, anyị ga-aja ya mma o si n'ebi ebi. Onye na-enye anyị Biafra si n'ebi ebi. Jehova nọ ya o si n'ebi ebi. Ebi ebi o si n'ebi ebi, mana aga m aja ya mma o si n'ebi ebi. Ebi ebi rone, he said from the first century to now, si n'ebi ebi. Heavy, heavy, oh, sin heavy, heavy. Ani na jaya ma oh, sin heavy, heavy. Hey, heavy, heavy, sin heavy, heavy. Ani na jaya Jehovah ma, sin heavy, heavy. Heavy, heavy, oh, sin heavy, heavy. Anama jaya ma oh, sin heavy, heavy. EBUBEDIKE, sin heavy. Asingo ke mo kariri mo, sin heavy, heavy. Heavy, heavy, oh, sin heavy, heavy, ananawa, jayama, oh, sin heavy, heavy. Heavy, heavy, oh, sin heavy. Kanibule, chianyelu, oh, sin heavy, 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 heavy. Heavy, heavy, oh, sin heavy, heavy. Anama, jayama, sin heavy, heavy. Heavy, heavy, sin heavy, heavy. Jawa Jehovah, ma, sin heavy, heavy. Heavy, heavy, oh, sin heavy, heavy, oh, anama jayama, oh, sin heavy, heavy. Heavy, heavy, sin heavy, heavy. Anama jayama, oh, sin heavy, heavy, run heavy, heavy. Onye keruwani ne anama jayama, from the beginning to the end. Aname buli yelu. Anama jayama, from the beginning to the end. Asingana mebuli chanyelu anama jayama sin heavy, heavy. Heavy, heavy, run heavy, heavy. Anama jayama oh sin heavy, heavy. Heavy, heavy, oh run heavy, heavy. Anama jayama oh sin heavy, heavy. Heavy, heavy, run heavy, heavy.
Anamajanu Jehovah mine. Sinebi evi rone evi. Anamajayama sinebi evi rone evi. For the Lord said, my queen, I want you to sing the songs of victory. And that is what I'm doing. You know, when God gives you a message, it doesn't matter how small it is or how big it is. All he wants to do is to know if you deliver the message or if you did not. Oh, gozi ranyo, Jehovah siya gozi wanyi ruebi. Emanonye wanyi Biafra, Messiah siya nenyanyi Biafra ruebi. Ome wanyi mahe, EBUBEDIKE osino me wanyi mahe. Because the Lord said, I have given you Biafra. But the most important part is to make sure Biafra again maybe also. To maintain Biafra. You know, when the Lord is delivering the message is ahead of time. The message is in the front, moving forward. And the fulfillment is coming. You see how the message goes. Because our God is the God that gives you that full assurance and confidence, letting you know that what he has promised us, he will not fail us. It must surely come to fulfillment. Obim dere edu atolo johi, obia dere edu. Na chiani mani yomo oge merani kobia ejisike. Asingi jisike ahabala mbae, onyem jisike. Chi mari yomo oge merani asima jisike. Asima jisike weli wehu. Hajisinike. Na Jehovah mara yomo oge merani Hajisinike. Asima jisinike ebele kwa hajisinike. Jehovah mara hiyamo gemerani ka hajisike. Asima jisike eweliwe ka hajisike. Chiani mara hiyamo gemerani hunu jisike. Asimunu jisike abalamba hunu jisike. Jehovah mara hiyamo nemerani hunu jisike. Onye mu jisenike weliwe asingi jisike. Jehovah mara hiyamo gemerani asingi jisike. OHAMADIKE jisike weliwe asingi jisike. Jehovah mara hiyamo gemerani asinya jisike. Asimunu jisike weliwe asinya jisike. Jehovah mara hiyamo gemerani asinya jisike. Asimunu jisike weliwe asinya jisike. Jehovah mara hiyamo gemerani asinya jisike. ODOGWU naga jisike weliwe asinya jisike. Jehovah mara hiyamo gemerani asinya jisike. OHAMADIKE jisike weliwe asinya jisike. Jehovah mara hiyamo gemerani asinya jisike. Unu jisike weliwe unu jisinike. The lions of Biafra na chiani no yahu ogatonu na boahe. Asemnya Jehovah liberation no kwa yahe.
Chetanu nebu kanye toram dimu na wai. Tonu hanagba, Tohanabu where we say we forbid genocide of Christian, we forbid. We forbid the genocide of Christianity. We forbid. OHAMADIKE jisike chanye noya. Asingi jisike. Jehovah mara iyamo gemeranyo. Asingi nosike. Jisike weliwe. Onye wanye na tona boa. Jehovah na tona boa. Osina jisike. Odogwu naga. Heweliwe onye nwanyị n'ọnya he. Asịngị ngwanụ jisike weliwe onye nwanyị n'ọnya he. Jehovah natọnụ ndị ya na-abụghị natọ na-abụghị. You hear the sound of it, mmeri bụ nke anyị na-enwe mmeri ya. Jisike eweliwe jisi n'ike. Dike karịrị dike mana ọ bụghị bụ asịngị jisi n'ike. The lion himself. Jisike weliwe asingi jisike. Onye nwanyị nọnyere gị ọga dị mma asingi jisike. Odogwu naga. The lion himself asingi jisinike. Ịmanụ na Jehova n'ọnọ ya asingi jisinike. Unu jisike na chi anyị nọ ya onye na-atọ na-agba. Ịmanụ ọ bụ Chineke na-atọ ndị ya na-agba uwe mana ọ bụ ya na-atọ na-agba. Odogwu akata ka echi anyị nọnụ ya ịma na ọ bụ Mezaya so ya na-atọ na-agba ịma na anyị nwe mmeri ya. Alfa and Omega ịma na ọnọ ya ịma na ọnọ ya. Asị gị jisike na chi anyị nọnụ ya ọ ga-atọ na-agba. The God of liberation is with us ọ ga-atọ na-agba. Chukwuokikeabiam nọnọ ya ọ ga-atọ na-agba. Hey! Okamadi nke Johan niile n'ọnọ ya ọ ga-atọ na-agba. Asịngị jisike n'ọnọ ya ọ ga-atọ na-agba. Okwere nkwa mee ya ịma n'ọnọ ya ọ ga-atọ na-agba. Asịngị jisike eweliwe ọ ga-atọ na-agba. Chi anyị ma na chi anyị nọ ya ọ ga-atọ na-agba. Asịngị jisike akwala akwa ọ ga-atọ na-agba. Alfa and Omega ịma n'ọnọ ya ọ ga-atọ na-agba. Onye ahụ na-apụtara ndị ya na mbọ ọ ga-atọ na-agba. OHAMADIKE, the lion himself ọ ga-atọ na-agba. Asịngị jisike chi anyị nọ ya ọ ga-atọ na-agba. Odogwu naga. The lion himself ọ ga-atọ na-agba. Onye nwanyị nọ ya ọ ga-atọ na-agba. Do you know the king of lions? Ịma na chi anyị bụ king of lions ọ ga-atụ na-agba. Jehovah nọ ya ọ na-abịa ọ ga-atụ na-agba. I said the Lord has come to stay ọ ga-atụ na-agba. EBUBEDIKE ịma na ọ nọ ya ọ ga-atọ na-agba. The king of lions ọ ga-atụ na-agba. EBUBEDIKE ịma na ọ nọ ya ọ ga-atụ na-agba. Ịma na Chukwuokikeabiam nọ ya ọ ga-atụ na-agba. Okwere nkwa mee ya ịma na ọ nọ ya ọ ga-atụ na-agba. Asịngị jisike akwala akwa ọ ga-atụ na-agba. Okwere nkwa mee ya ịma na ọ nọ ya ọ ga-atụ na-agba. Chai. Ichefuola na Chineke nọ ya ọ ga-atụ na-agba. EBUBEDIKE ịma na ọ nọ ya ọ ga-atụ na-agba. Ichefuola Okamadi Johan niile ọ ga-atụ na-agba. Nkwere nkwa ịma na ọ nọ ya ọ ga-atụ na-agba. Ichefuola Chineke nna Igbo ọ ga-atụ na-agba. EBUBEDIKE n'ọnọ ya ọ ga-atụ na-agba. Do you know the God of Cherub Chinebi n'etiti ndị ya? Asịngị jisike n'ọnọ ya ọ ga-atụ na-agba. Ịma na mmeri bụ nke anyị. The call for freedom is here. Asịngị jisike n'ọnọ ya ọ ga-atụ na-agba. EBUBEDIKE n'ọnọ ya ọ ga-atụ na-agba. EBUBEDIKE n'ọnọ ya ọ ga-atụ na-agba. Okwere nkwa mee ya chi anyị jem ọnụ ọ ga-atụ na-agba. Alfa and Omega chi anyị na-ebuli elu ọ ga-atụ na-agba. Ichetara Chineke Igbo ọ ga-atụ na-agba.
Ichetakwara Jehovah Biafra, Hogatani Nabwa. Do you know the reason I am here? Hogatani Nabwa. EBUBEDIKE NONOYA, Hogatani Nabwa. Do you know our God? Onye nemenu ihe nekwego mume. Hichefuola chiahụ neme ihe nekwego mume. Hai, EBUBEDIKE. Asingi nonoya, Hogatani Nabwa. Hezendeze imananoya, Hogatani Nabwa. OHAMADIKE, heya, dike kariri dike, Hogatani Nabwa. Hichefuola o Chineke, your namesake, our Redeemer liveth, Hogatani Nabwa. EBUBEDIKE no ya, Hogatani Nabwa. Chetanu, Hokuneni, Hogatani Nabwa, the lion himself. Asingi no ya, Hogatani. Do you know the King of Lions? Chiahani Nefi, Hogatani Nabwa. EBUBEDIKE no ya, Hogatani Nabwa. For the Lord have said, oh, liberate my people. Liberate my people, Kachinekunu, liberate our people. Liberation, liberation, liberation for children of God. Liberation. Onye wine I say, liberation for the children of God. Last time I delivered the message, I gave them the message of what the Lord said. The Lord said he gave them few days to release them, liberate them. For we forbid genocide of Christians. We forbid the genocide of children of God, what Boko Harams are doing. And because of that, Biafra nation has to be a nation of its own. We cannot be one Nigeria anymore. Not anymore. For the Almighty God has come. And the Lord said, due to what Boko Haram has done, the hands of the Lord will be upon the earth. And the Almighty God will not stop until I say so. For the Lord will give us his instruction. For the Lord Almighty will tell the children of God what to do. But at the same time, I am calling upon Nigerian government again to release MAZI Nnamdi Okuchukwukanu OHAMADIKE 1 of Biafra. And also the Finland government. I know our people visited our Prime Minister due to the appeal that is going on. And we send great thanks to them. And let them know that all of us are with them. We are also with our Prime Minister. The Finland government should release him. MAZI Ikpa Simon NJOKU ODOGWU 1 of Biafra Land. They did not do anything wrong. We said we forbade the genocide of Christians. We forbade the genocide of children of God. We forbade the genocide of Igbo Biafrans that Boko Harams are doing. I have delivered every single message that the Lord told me to do. I have called all nations. Our people have called. Protest has been done, time without number. But I'm delivering the message of the Lord today. For our God, the God we worship, in him we rely. The one who gives us his own confidence.
God Almighty, the one who has all power to do all things. God Almighty, the creator of the whole universe. God Almighty, the one who can do what no one can do for us. EBUBEDIKE, the Lion of tribe of Judah, Biafra. The greatest king above all kings. Oh, we are here. EBUBEDIKE, we are here. Oh. Mighty Redeemer, we are here again. We are here because of you. Almighty Jehovah, we are here. Mighty Redeemer, oh, we are here. We are here. Oh. We gather here because of you. We are here. We are here. Oh. I am here. Oh. I am here because of you. We are here. One otonye. We are here. We are here. We gather here because of you. Alpha and Omega. We are here. Chineke. We are here. OHAMADIKE. I am here. We gather here because of you. Chai. ODOGWU. I sing in Anamna. Chineke. Lenu I know ya. Chai Jemonu. We gather here because of us. Don't be Messiah. We are here. Oh, we are here. We gather here because of us. We are here. We are here. We gather here. We gather here because of you. Onye nwanyị nara ekele. Eze kachasị eze niile elu, kwere nkwa mee ya ka ọ bụ. Onye ukwu na ọgba agha, chi ya nke na-adịghị ihe rara ya ahụ n'omume. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. Ebe a na-ejeje anyị inwe mmeri, ma mgbe a na-ala ala anyị inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. Ụmụ Igbo niile anyị inwe mmeri. Biafra niile anyị inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. OHAMADIKE anyị inwe mmeri. Gwara Biafra niile anyị inwe mmeri. ODOGWU anyị inwe mmeri. Tiwenu n'ebe niile anyị inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. Ebe anyị na-eje eje anyị inwe mmeri. Ma mgbe anyị na-ala ala anyị inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. Echeta obi esi ka anyị inwe mmeri. Agụ na-eche mba anyị inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na ịhụrụ dike karịrị dike anyị inwe mmeri. Odogwu ji na-eme ọnụ anyị inwe mmeri. OHAMADIKE anyị inwe mmeri. Ụma ijem ọnụ anyị inwe mmeri. Dike ijem ọnụ anyị inwe mmeri. Biafra niile anyị inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. Echeta obesi ike anyị inwe mmeri. Ikuku ama n'ọnya anyị inwe mmeri. Nwanne ghọta ọnya anyị inwe mmeri. Ịhụrụ eze ndeze esi ya inwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido. Mmeri bụ nke anyị hụ na njedebe. Echeta obesi ike anyị inwe mmeri. Nwanne otu onye anyị inwe mmeri. EBUBEDIKE anyị inwe mmeri. Alpha and Omega anyị inwe mmeri. CHERUBIM anyị inwe mmeri. Onye na-azọ oku anyị inwe mmeri. Eze ndị eze anyị inwe mmeri. EBUBEDIKE anyị inwe mmeri.
mmeri bụ nke anyị hụ na mbido, mmeri bụ nke anyị hụ na njedebe. Anyị nwe mmeri, unu jisi ka anyị nwe mmeri, kwesịrị ka anyị nwe mmeri, unu eweliwe anyị nwe mmeri, onye akwalakwa anyị nwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido, mmeri bụ nke anyị hụ na mbido, mmeri bụ nke anyị hụ na njedebe. Anyị nwe mmeri, Biafra niile anyị nwe mmeri. Asị gị anyị nwe mmeri, ụmụ Igbo niile anyị nwe mmeri. Asị gị na anyị nwe mmeri, mmeri bụ nke anyị hụ na mbido. Ma mgbe anyị na-eje eje anyị nwe mmeri, ma mgbe anyị na-ala ala anyị nwe mmeri. Mmeri bụ nke anyị hụ na mbido, mmeri bụ nke anyị hụ na njedebe. Onye nwe anyị nara ekele. Eze kachasị eze niile elu. So many will say you have done this before. Like I said, today is the sense of victory. For the Lord said, I have given you Biafra. You know how God delivered his message. And he said, promise me that you will maintain Biafra. You know when the Lord said, follow his footsteps, follow his way. Why he's saying, promise me, you will maintain Biafra. Speaking in parables, maintaining Biafra is a lot that the Lord is saying. But we say, give us Biafra. And the Lord said, I have given you Biafra. Because I, the Lord, promise you all, is a must, that the Biafra nation has to be a nation. There is no two ways about it. But the Lord said, tell my people, let them promise me that every message I give them for the Biafra, as long as the message is from God Almighty, EBUBEDIKE, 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 okay, more that they should promise the Lord, we will maintain our Biafra nation the way God wants it. Remember, there was a time I delivered the message. The Lord said, as I'm giving you all Biafra, I don't want to see anything Boko Haram. They will not be in Biafra nation. Lolo Boko Haram will not be in Biafra nation. That was the message of the Lord. And the message keep coming that way. Okumonso newu, newu, newu. Okonye wanyi newu, netiti ndi ya. Okumonso newu, newu, newu. Okumonso newu, netiti ndi ya. Okumonso he, okumonso newu, newu, newu. Oku Jehova newu, netiti ndi ya. Okumonso newu, newu, newu.
ọkụ Mesaya na-enwu n'etiti ndị ya, ọkụ Jehova, ọkụ mmụọ nsọ na-enwu na-enwu na-enwu, ọkụ Jehova na-enwu n'etiti ndị ya, ọkụ mmụọ nsọ, ọkụ mmụọ nsọ na-enwu na-enwu na-enwu, ọkụ Jehova na-enwu n'etiti ndị ya, ọkụ mmụọ nsọ na-enwu na-enwu na-enwu, ọkụ mmụọ nsọ na-enwu n'etiti ndị ya, ọkụ Jehova, ọkụ mmụọ nsọ na-enwu na-enwu na-enwu, ọkụ Mesaya na-enwu n'etiti ndị ya. For those of you who don't know, maybe this is your first time of coming to this channel or platform. Here are our able leaders that they are holding in captivity. MAZI NNAMDI KANU, OHAMADIKE I of Biafra Land, the leader of indigenous people of Biafra. And here is MAZI Simon NJOKU ODOGWU I of Biafra Land, the Prime Minister of Biafra Republic Government in exile. And the Lord said, they should liberate them. They should liberate them. They should liberate them. Nigerian government should liberate MAZI NNAMDI KANU OHAMADIKE I of Biafra. Finland government should liberate MAZI Simon NJOKU ODOGWU I of Biafra. I know people will say you have delivered this message several times, of course. And what the Lord said, I will do. Actually, I was told to do this yesterday. But getting ready to do it, I end up doing it today. But what matters is, did I do it? Yes, I did. Like I said before, I am in the ministry, Biafra Igbo CHERUBIM ministry. And God called it Ministry and Supporter Liberation Ministry. All our prayers is for God to fulfill all that He has promised us. For the Lord to do what He said. To liberate our nation, Biafra. And to liberate our leaders in captivity. And as I'm delivering this message today, concerning what the Lord said, for He said, I have given you Biafra. Maybe you may not see it now. But the Lord said,
we, the people of Biafra, we promise the Lord that we will do what the Lord said. Because God Almighty Himself will lead Biafra. EBUBEDIKE. Okay, I said God Almighty Himself will lead Biafra with the message of Biafra. For God Almighty. Ọ bụ onye si n'ike adịghị, ike dị n'ime Chineke, ike dị n'ime Chineke niile, ike dị n'aka Jehova. Ọ bụ onye si n'ike adịghị ihe, ịma na ike dị n'ime chi anyị na-efe, ike dị n'aka Jehova le, ike dị n'aka Mesaya ihe. Ọ bụ onye si n'ike adịghị, ịma na chi anyị na-efe na ọ bụ ya bụ the King of Lions. Hey, I say protect the lions. Ike dị n'aka Jehova. Ọ bụ onye si n'ike adịghị, ike dị n'aka Mesaya. Ike dị n'ime Jehova, ịmana n'ike niile nọ n'ime Jehova. Ọ bụ onye si n'ike adịghị, ike dị n'aka Mesaya. Ike dị n'ime Jehova, ike niile dị n'ime Jehova le. Maka na ọ bụ Chineke bụ onye ji ike niile. God is the one who has all power in His hand. For the Lord said, Him the Lord will lead the nation of Biafra. God said how it was in the past, that the greatest Holy Spirit of God is always present in the midst of the children of God. That our people should know very well. Yes, Biafra is here. But Biafra will be of God. For the name Biafra is the name of God Almighty. For the Mwansa Afar is the greatest Holy Spirit of God. Mwansa Afar. OHAMADIKE Johanine. Now let me describe it well. Nani ya kainefe, odume egwo Juda nani ya o kainefe, odigi chi ọzọ inwere, nani ya o kainefele, OHAMADIKE Johanine mighty Messiah bono ya kainefe, Chinekali wule chai. Ụmụmgbọrọgwụ dike asịngị mana chi anyị nọ ya naanị ya ka anyị na-efe, ọ dịghị chi ọzọ anyị nwere, naanị Jehova ka anyị na-efele. OHAMADIKE Johanine naanị ya ka anyị na-efe, onye tụrụ eze EBUBEDIKE etuwe eze Jizọs ma ha kọwaa ya ọfụma, naanị Jehova ka anyị na-efe, ọ dịghị chi ọzọ anyị nwere, naanị ya o ka anyị na-efe. OHAMADIKE Johanine naanị ya ka anyị na-efe, oke mmụọ karịrị mmụọ naanị ya ka anyị na-efe, echeta obesike naanị ya ka anyị na-efe, ọ dịghị chi ọzọ anyị nwere. There is something that God is telling us. And God said, OHAMADIKE Johanine, the God of Cherub. Mwansafa, the God of Sarah. Mwansafa, the greatest Holy Spirit of God. When Biafra comes, as Biafra has come,
Whenever I say Biafra has come, I will be receiving message like, because he don't want us to be saying when Biafra will come. He wants us to be present, like Biafra has come. Biafra has come to stay. And at the same time, may God protect all of us, protect the decades, for they have come to stay. May God protect all of us. The greatest Holy Spirit of God, the one that lives in the midst of his own people. EBUBEDIKE, I know we are entitled to answer the name of the Lord. Because he said, I created you all in my own image, and you all are entitled to answer my name. And the Lord said, as I have given you a Biafra, don't forget that this message of Biafra, I know, like so many people, like I have explained it several times. You know, when they ask the question, who called you? I said, the Lord called me. No man called me to do the message. I know we all are in the movement, but delivering the message of God, being in the ministry of God, is God that told me personally to do it. We are all Biafrans. Biafrans in the movement of liberation of our nation, Biafra. But at the same time, like I said, I deliver the message, but I'm not forcing anyone to take it. You can leave it or you take it. But all we are asking God, let him prove to us that the message is from the Lord. That is your request. Because we don't need to fight over this message, whether it is true or not. But you can consult God and ask God, is this message that I'm delivering, is this message a true message? For my happiness is that so many things or so many messages that the Lord have delivered to me concerning our liberation. I have seen some happening. EBUBEDIKE, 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 okay, more caramo. I know all of it have not come to fulfillment, but it will come to fulfillment. They will all come to fulfillment according to what the Lord has said.
What I'm doing today, God explained to me how I'm supposed to do it. I know I missed the time. I have not even finished. But he's telling me, my queen, you're going to do it again. You don't know this God. Ebubedike, Ebubedike, oke mmụọ karịrị mmụọ. Oke mmụọ, eze Ebubedike, oke mmụọ, mighty Messiah, oke mmụọ, mmụọ niile na-asọpụrụ chi anyị na-efe bụ n'oke mmụọ. Aha. Oke mmụọ ọdụm egwu Juda bụ n'oke mmụọ. Aha. Oke mmụọ eze Ebubedike bụ n'oke mmụọ. Aha. Oke mmụọ ụwa niile ga-asọpụrụ mana chi anyị na-efe bụ n'oke mmụọ. Ee, oke mmụọ ọdụm egwu Juda mana ọ bụ oke mmụọ. Aha. Oke mmụọ mighty Messiah mana ọ bụ oke mmụọ. Aha. Oke mmụọ ụwa niile ga-asọpụrụ. Onye nwanyị nara ekele. At least I did, start doing what I'm supposed to do. But why I'm laughing is that I have not even finished. And he said, my queen, you will redo it. Hey! It's God. I know I'm on live stream. I'm about to scream. I'm about to scream. You know why? Because there is a way he wants me to do this. And I decide to go ahead and just do it. But he's telling me while I am here right now, he said, no, my queen, you have to redo it. Ebubedike, Ebubedike, Ebubedike. Amara m onye nwe m. Asị gị na amara m chi m na-efe. Come on. Amara m onye nwe m. Onye nwe m mara. Asị gị na amara m Chineke m. Eze Ebubedike, my one and only king. Oh, amara m onye nwe m. Onye nwe m mara. Asị gị na amara m Chineke m. Amara m eze Ebubedike, o amara m Chinezi mozi na amara m onye nwe m. Asị gị ma na amara m onye nwe m. Asị gị na amara m ka chi m si emenụ. Amara m ka o si ezimozi ihe. Asị gị na amara m otu o si emenụ. Chi m na-efe. Chimjem ọnụ eze Ebubedike hụrụ chi ọha ndike chai. Tokwara m chi odogwu n'agha chai. Asị gị ma chi anyị niile bụ otu ịma na chi anyị bụ otu wo chi anyị na-efe chai. Asị gị chi anyị dị ebube. I said, do you know the greatest king? Mighty Messiah, eze okamadi, eze okamadi ọha ji ọha niile. Mfunala amadi amadi ji ọha niile, amadi ji ọha niile. Eze Ebubedike. I say, do you know the creator himself? Asị gị mara Chinezi mozie. Asị gị mara anụ chi na-agwa m okwu chai. Asị gị mara chikere ụwa eze Ebubedike. Lenu ka o si gwa m. Emechabedi m ihe m na-eme. Otiwere, my queen, you will redo it. Chai. Osim, you will do it again. Hey. Osim, you gonna do it again. Oh. There is a way I want you to do it. Hey, Ebubedike, oh, kisi emeno.
Chimne for Bukisiamenu. Onye nwe Bukisiamenu. Heze bubedike. Hana mebuligelu. Gidi gidi igwe. Mighty Messiah. Agụ na-eche mba. Ị hụrụ onye ike? Come on, tonu. Onye bụ onye ike? Eze bubedike. Kedu onye bụ onye ike? Eze bụ Emmanuel bụ onye ike. Eze bubedike. Onye bụ onye ike? Asị gị kedịkwana onye bụ onye ike o? Ịmana chi anyị na-efe bụ n'onye ike. O zuru mba, mighty Messiah. Agụ na-eche mba. Do you know the King of Lions? One otu onye, one and only king. Hey! Eze ndeze, ịma na ọ nọ ya. Asị gị, do you need to come on ya? Asị gị, gaga n'ogwe. Asị gị, gidi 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 gwe o. Chai, ịma na Chineke umi bụ nọ ya. Do you know the God of African Queen? Asị gị na Chimudi ebube, ana m ebuli Chimeluwe, ana m ajanu Chimumaye. I celebration for my people, child. Liberation for OHAMADIKE, wo MAZI NNAMDIKANU, Chukwuokikeabiam. I say liberation for him. Ihuru MAZI Simon NJOKU ODOGWU naga. Liberation for him. I say, do you know the lions? Chineke. Liberation for them, because our God, the King of Lions, the King of Lions, so anamebuli Chimelue, anamajanu Chimumae, anamasi, no mena wo. Narekelam jiribia wo, narekelam nenyegi. I say thank you. Eze bubedike. Thank you, my Lord. Onye na-eme. Thank you, Jehovah, yokwere nkwameya. Thank you, Jehovah, yozuru mba niile. Thank you, Jesus. Thank you. Eze bubedike. Onye Chineke niile n'aka ya. I said, narekele m jiri bịa o. Ana m ebuli Chimeluwo, ana m aja ya mma. Nino mela. Hey! May God help us. May God Almighty help us. This God, when I said the God I'm serving is too authentic, too original, the integrity and dignity God, the one and only King, I have not even finished what I'm doing. And he said, my queen, you're gonna do this again. But at the same time, I give God all the glory. Because there is a way he wants me to do this. This message have come several times. I wanted to do this. Is it Thursday, Wednesday, Friday? And there is a way he wants me to do it. Because he said it's victory message. It's message of victory that he has given us Biafra. Yes, and I'm very bonkai. Well, I promise to do it again accordingly, the way he wants me to do it. Because I know this God, if I don't do it that way, he will keep disturbing me. I think we need to call it a day now. So next time, I have to get well prepared and do it the way he wanted it. Because he wanted me to have
other things, everything that I supposed to have, like in the background, doing this. And who say there is no God? You know why people keep saying, asking where is our God? Because when the time I asked God, he said, you know, actually we also have it in the quotation in the Bible. He said he is the God that answer before we call. He is the God that goes before us. He is the God that answer even when we did not. I say, what happened now? There is a way our forefathers used to worship God. And that makes him always present with them. There is a reason why eji sị na Chineke ume Igbo siri ike. There is a reason why eji say that God of Biafra is the greatest God. And that's what we need to find out. What makes our forefathers great in the Lord? Because they don't joke with God Almighty. And those things are the things that God needs to let us know. Actually, he has promised that what he did for our forefathers, he will do for us. I thank you all for clicking, and each and every one of us that have been watching. Thank you for being here. And my thanks goes to our people again that went to Finland to you know, see our Prime Minister. I say, may God also lead them on their way coming back to their various destination peacefully without any problem. EBUBEDIKE, okay, more more. And my greetings again to each and every one of you. Who has been out there doing the great job in the movement of Biafra. And also, I'm letting each and every one of us to know that the Lord said, Biafra is of Spirit of God, is the greatest Holy Spirit of God. So betraying Biafra is a no-no. EBUBEDIKE, EBUBEDIKE, EBUBEDIKE. For God Almighty, the greatest Holy Spirit of God, is on the ground. May God protect us. May God guide us. May God Almighty lead us every day by day. It shall be well with us in the morning. It shall be well with us in the afternoon. It shall be well with us in the evening and night.
It shall be well with us on Ekede, Orede, Afode, Nkwode. May the Almighty God continue to be with us every day by day. In the mighty name of EBUBEDIKE, Ezi Henachiwa, OHAMADIKE Hanine, Ezi Jesus. Ise. Thank you. I will meet you guys again on our next meeting. May we all remain blessed. Thank you and bye-bye.